Good morning, good morning, good morning, good morning, good morning, good morning, good morning. Ndewonu bụ ndị ọma njem ọ na-ekenekwa m unu. Afọ mbụ Nwaada Gbarọma ụzọ mmiri, onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụ m onye isi nchụaja na Gbarọma ọdịnala temple nke dị n'Enugu steeti. Eji m ohere a wee were ozi ọma nke si n'aka ndị mbụ na ndị egede wee bịa, bụ ozi ndụ na ozi udo, wee na-asị ka ọ dịrị nwoke mma tata, dịrị nwaanyị mma, ya dịrị onye ukwu mma, dịrị onye nta mma, ya dịrị okeke mma, dịrị okorie mma, dịrị oke afọ mma, dịrị oke nkwọ mma. Tata wụ ụbọchị afọ na Nkwọ na Eke na Orie, afọ na anọ n'ụbọchị na anọ ise. Ekenekwa m unu ụmụ Igbo, wee na-asị unu ọ na-apụtakwara ọfụma, ụtụtụ ọma n'ụdị nke m. Enwe okwu m bịara n'anya n'ihe gbasara ya tata. Ya bụ okwu nji maka ya wee bịa tata bụ ka anyị ga-esi wee kpọlite nwa mmụọ ọdịnala be nna gị ka ha megidebe gị. Ka anyị si akpọlite mmụọ ọdịnala be nna anyị ọ na-emegide anyị without knowing na ọha nwa na-emegide anyị. Ihe anyị na-ekwu okwu ya wụ foundational spirit. Foundational spirit ka ndị oyibo kpọrọ ya, mana ihe anyị nwa bụ ndị Igbo na-akpọ ya bụ mmụọ ọdịnala. Mmụọ anụwa bụ mmụọ nwere ọgbụgba ndụ with ndị mbụ na ndị egede, our ancestors. Ndị ichie nwanyị na be nna anyị na be nna anyị. These are the entities ha na ha nwere ọgbụgba ndụ ichekwaba, maọbụ iweta ọmụmụ, ma iweta ihe ọma, ma iweta mmeri, maọbụ ikwuweta ebube n'ezinụlọ. A wee nwe ọgbụgba ndụ with mmụọ dị otu a, wee gbuo ya egwu, wee dobie, wee na-awapụrụ ya ọjị, na-enye ya mmanya, wee na-enye ife ọ na-eri, na-egburu ya anụ. Anyị nwa bụ ndị ọgbara ọfụrụ wee pụta wee si na mmụọ dị otu a ga-akwudo, na anyị ejebego ụka, na anyị ekpebegoro Chukwu nke bi n'igwe, nke dị ndụ, ka ha si ekwu ya, na nke ndị ọdịnala nwụrụ anwụ. Ụtụtụ ọma star, ekenekwa m gị, ama m na ịlarụrụ ọfụma. Ndewo. Ọ ihe a ka a na-akpọ mmụọ ọdịnala dị na ngwube nna mmadụ, ma mmụọ ọdịnala dị na ngwube nne gị. I want you to know that as a woman, there is exception to mmụọ ọdịnala dị na be nna gị. Maka na mmụọ ọdịnala dị na be nna gị nwere ike iso gị gaa na be di gị, kwasalụ gị ihe. Onye kpatara ọtụtụ mgbe nwoke chi ịnụ nwaanyị, ọ gba afa n'isi nwaanyị ọ chọrọ ịnụ, ọ jụọ esesi nwaanyị a m chọrọ ịnụ, o nwere mmụọ nwere ike iso ya from be nna ya wee bịa mebie elu m ife. O nwere mmụọ dị na be nna ya ga-esoli ya bịa bịa mebie elu m ife. That is to tell you na do reception to mmụọ ọdịnala dị na be nna gị dịka nwaanyị, so that ka anyị nwe ụmụ nwaanyị kwụsị ịgbachi azụ si after all ọ gbasahụ m, na ụmụ nwoke ka ọ gbasara, ọ gbasara m na m ga-anụ di. Ọ eziokwu na ị ga-anụ di, mana ụmụaka ị ga-amụ na be di gị ahụ nwere ike echi ya sị ha ga-agwa ikwu nne ha, nọ ikwu nne ha bụ ebe ihe na-eme ha si, ebe a ka a ga-esi nweta ngozi ha. Mgbe ahụ ọ bụrụ na agbapụtago mmụọ ọdịnala dị na be nna gị azụ, ịfụ na osigo n'aka ụmụ gị wee mee gịnị, wee felu gị aka. Gị nwa bụ nwaanyị nwere ike ịnụọ di, gaa na be di gị, mmụọ dị na be nna gị, ọdụ mmụọ dị na be nna gị ekwechirisi mba na ị ya amụ nwa na be di gị, bikos gịnị na-agbakọtara ya azụ. Mgbe ị gbakọtara mmụọ dị na be nna gị azụ, mmụọ ndị mbụ na ndị egede ji wee biri, mmụọ efe na ngwuru, mmụọ hichapụrụ anya mmiri na ngwuru, mmụọ mere ịkpụ asị ana, mmụọ mere ịkụ ụta ana, mmụọ melu afụfụ ana, mmụọ melu arịrị ana, mmụọ ebutere ka enwe ike wee nwee udo, nwee ọmụmụ, nwee ihe ọma n'ezinụlọ. I wee bịa wee si na ijebego ụka, ma ọ na-imebe gị ihe ọbụla adịghị mma, wee je tinye ebe mmụọ ahụ aka n'anya, ọkwa ọnwụ ka ị na-achọ ebe ịlụ. Ma ị chọghị ife mmụọ ahụ, na ị nwere every right isi a na ha ama nta ọjị gị, rapụ ya. Enwere ike ọ bụrụ nwa gị ga-enye ha ihe, enwere ike ọ bụrụ nwa gị
ga-enye ha ihe. You must not make that journey to be difficult for that child. Allow them to be ma ọ bụ na ị chọrọ ha. Nke mbụ, ebe anyị si eme attract, heavy attract na-adị ka spiritual poison. Ebe anyị nọ concerning mmụọ ọdịnala dị na Bible, mgbe ị bịa si na-eme mfe mmụọ dị na be nna gị na ha na-emetọ, mana ndị kụrụ akwụ na ụkwa bụ ndị ichie nwaana, bụ ndị mbụ na ndị egede, bụ ndị wubere ọnọdụ be nna gị, bụ nne gị na nna gị maọbụ nna nna gị maọbụ nna mụtalụ nna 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 gị na nwunye ha, bụ ndị kụrụ akwụ ị na-eweta mmanụ ya alacha, kụọ ụkwa, kụọ a na ịzọdọrọ ụkwụ ị na-ehi ụra na ya, ijụrụ ebe ahụ mana ihe ijuru bụ ihe ọdịnala ha fere. Nke ahụ ka ị na-eri ihe ahụ, ị na-eritara onwe gị ọnwụ. Ijuba ha iju ihe niile ha nwere, so that ka ime ike mee gịnị, ka ịdị shọn igbukwu onwe gị finally. But as long as na ịjụrụ mmụọ ha fere, mmụọ wetara all those things ị na-eme enjoy, o nwere ike ọ bụrụ na anaghị ibi bụ ana azọrọ ha azọ mgbe gboo, o nwere ike ọ bụrụ na ana ha azọrọ ha azọ, ọ bụrụ na mmụọ ahụ ka edobere ebe ahụ wee chụọ ndị niile na-abịa azụ ana ahụ ọsọ, gị nwa wee sị na ị chọrọ mmụọ ahụ mana ị ga-anọ na ana ahụ, ị na-eritara onwe gị gịnị, ọnwụ. Ọka mma na ime gịnị, iju ihe mmụọ wetara na ọnyanwa bụ the best thing. Ọnyanwa bụ ka esi eme ihe. Ọzọ dị ka ịbịa anyị si akpọlite mmụọ ọdịnala na-etinye anyị aka n'onu bụ ihe a na-abụ na a na-asị gị na a na-eme emume Christmas, ma na a na-eme emume New Year, ma na a na-eme emume Easter, ma ọ bụ any condition na be gị, ịbịa gbaa egbe, ịkwụọ mkpọ na ana gbaa egbe. Sorry, enwere ike mụ nwa bụ agbara ọma bịa kụọ egbe na gbaa egbe na be m ụbọchị New Year. Gị nwa bụ onye nọ na be gị, isi ka ị gbaa na agbara m. Ị mara ma egburu ha ọkụkọ, ndị nọ n'aja na be m ọkụkọ, ị mara ma egburu ọgwụ nọ na be m ọkụkọ, ma wapụrụ ha ọjị sị ha na aka m nwetara, ma onye ha mmanya, ma o sielu ha nri, ma ọ gbuoru ha ebunu, ma ọ gbuoru ha ewu, ma ọ gbuoru ha efi. Ị nọrọ na be gị isi na a na-agba New Year na ndị mmadụ na-agba egbe na be ha, gị nwee jee gbaa. Meanwhile, you are not in good terms with mmụọ dị na be nna gị, na ha achụrụ ha adị, nwere ihe ị na-emelụ ha, na nke dị na be nna gị adị na-emetogo ha skata, ije gbaa egbe. You are killing yourself. Ị na-egbu onwe gị, because igba egbe ihe ọ pụtara bụ na mmụọ nọ n'aja na ha binie. Mgbe ha biniziri, achọbazie ihe a ga-eri, afọ ya, they will attack you or they will attack your household because you raised them. They say na ị chọrọ ha, and yet you went back to raise them. Not dị ka mmadụ igbu asọ na ana na-achị azụ jee lacha biya. Ihe na-ekwu okwu ya bụ maka ndị na-eji okwu ụka, ma ọ bụ na ịma na mmụọ dị na be nna gị na-akpọghachitabi ya azụ. You people should not be making that mistake of na na-agba ihe ọgbụgba, na na-agba Christmas ma New Year, ị na-agba egbe na na-agba egbe. Ị na-agba egbe edishọn onwe gị ihe iji wee chụọ aja, ma ọ na o nwere ihe iji n'aka ị ga-eji wee chụọ aja. Ọ ya bụ ha binite achọ ihe ha ga-eri, ewere ihe ahụ rie, maka abinite achọ ihe ha ga-eri afọ ya. Ọnyanwa bụ na inwewe problem. Enwere ike eme nwunye gị atak, enwere ike eme nwa gị atak. Ị nọ na a na-agba New Year mana ha ji arụ wee na-agba ya. Ọ na-emekwa so many people. Ma ị na-achọ azụ ebe ị na-azụ ahịa, ije chiri ka ịgbachi ebe ị na-azụ ahịa. So we have to be mindful of ihe anyị na-eme. Ihe ọ bụla ị jụrụ iju ya n'eziokwu, ajụ n'ihe sikwa na ị chọrọ ya. Enwe onye si mụ na m si na mmadụ imebi ọfọbe nna ya bụ na ọ na-ekechi mmadụ, na ọ na-egbu, na ọ na-ebute ọnwụ, na ọ na-ebute useke. Onye ha sị m na sinsi ha mebiri ọfọbe nna ha, na sinsi a ka bido nwetaba onwe ya, wee mụọ ya amụ, wee mụsie ya ike, si ya na ofeke. Ofeke anyị ahapụkwa n'igwe ofeke na ofeke ya bụ ofeke. Maka na ọrụ anyị na-alụ ọ dị ka ọrụ mmụọ. Dibịa nwee ike gosi alụ gị ọgwụ, ị na-achọ ka olu ile tata ọ bụrụ echi. O nwere ike o mere n'izu, o mee na ọnwa, nwere na anwa, o mee na arụ. O nwere ike mgbe ahụ ichefugodo na dibịa ahụ arụgoro gị ọrụ, ma ị kpọcha dibịa ahụ fake, ọrụ ahụ ebido gaba na ọkara. Nwere ike ọ bụrụ na mgbe alụsị gị ọrụ ahụ na ihe chi gị n'idigodo, ma ndị so gị bi n'idigodo bụ gịnị, ịtọ ntọ a na ndụ gị, na ndụ gị adọrọ. Onye na-nwere ndụ ama mmenwu blessing enjoy, enye gị ego ahụ ị na-achọ,
enwere ike bụ ife ma ihe na-eme nwụọ ejegodi tọba nta na ndụ gị befe ifu bụ ife datin ahụ imere. Otu a ka ọ dịkwa mgbe anyị mebiri mmụọ dị n'ala. Imebie mmụọ dị n'ala na-enwere ike agbachi gị nkịtị. Ndị be nna gị o nwere ike mmụọ ha agbachi gị nkịtị, o nwere ike benefit unu na-eme enjoy ya ka bụrụ benefit libations ndị nke fepụrụ ha ọfọ ha gọpụrụ ka nka na-eme enjoy. Unu nwere ike ime enjoy your farm for 10 years, unu nwere ike ime enjoy 15, unu nwere ike ime 20 years, unu nwere ike ime enjoy for a very long time, unu nwere ike ime enjoy for a short period of time. All depend ka grace mmụọ si wee dị o wee bịa. Ndị nwere ike ọbịa eburu ụzọ wee kpara onye ilo wee bata, akpara onye ilo wee bata na na-esi ya na onye a na-egbu nne onye a na-egbu mụ na amara na mmụọ dị na bunu bara onye ahụ na-arụ. Mmụọ dị na na-abụrụ mmụọ eji egwu egwu. Mmụọ ọdịnala abụrụ mmụọ eji egwu egwu. O nwere ike ọ bụrụ mmụọ akpọtalụ maka nwa, mebi o nwere ike ọ bụ na nwa nwoke ada survive na the family na amụọ nwa nwoke tupu ọ na-eru 30 or 40 years ọnwụọ, ọ bụ na na-enwe okoro eto eto na the family wee jee kpọta mmụọ ọdịnala. O nwere ike ọ bụ na mmụọ akpọta na akpọtara ya because na nwa anarada abịa chacha. O nwere ike ọ bụ na mmụọ akpọta na akpọtara ya because of maybe o nwere ike ọ bụ na ancestor gị na-eje agha nọ a warrior ka ọ bụ. Ọ bụ na mmụọ akpọta ka agha ghara iri ya. O nwere ike ọ bụ na mmụọ akpọta na akpọtara ya mgbe a na-eme slave trading so that ka ndị na-abịa atọ ụmụ mmadụ ka arapụ ifu n'unu ka mmụọ ahụ were umbrella ya na-ekpuchi unu. Isi m na imechapụ unu agbakọta mmụọ dị otu azụ. Ọ dịghị ka ọ na mmiri ama nzobe, mmiri ga-ezo na o nwere ife mmụọ ọdịnala dị na be nna gị mere gị. Ọtụtụ mgbe a lot of us na-aba anyị jeje rụcha ọrụ mmụọ ya rụọ ọrụ mmiri nke anyị na-ala ike iwe ọsọ gbakwuru iwe ọrụ mmiri ka anyị jee na mmiri jee rụọ ọrụ mmiri, ka anyị jee kwanye sweet na chingom na biskit na mmiri. Mgbe ụfọdụ ihe dibịa na-agwa gị ize bụ ọrụ mmiri bikos nke ahụ karịa ize anyị ka ọ ga-esi nwunye ya wee napụta gị ego. Ịlụsisi all those things, lụsi ihe niile a mee enumana ihe na-ebe a na-ebe ihe ji ebela obu bikos na mmụọ niile iji eje kpesi iru ọma na ya jee na asị gị na mmiri nke awụ dị highest mmiri na ịbịakpa iru ọma onye gị ihe ịchọ, asị gị na arụsị abụ dị highest arụsị ịbịakpa iru ọma onye gị ihe ịchọ. Ịgasịsị ebe ahụ nata ịnabata na bụ unu mmụọ dị na be nna ga-anapụ gị ihe iji wee bata. Ọ bụrụ na ịchụgo aja ma ọ tupu ịchụba aja for you to be on a safer side, maka na saraka na be nna gị mee ya na be nna gị yọọ ndị nọ na be nna gị sị ha na o nwere nke ịma. Ọ bụrụ na isokwazi wee mebighị yọọ ha, you find a way to restore them. N'afụgo m ọtụtụ family ọ na-abụ onye nke ahụ onye nke ahụ nkwa onye nke ahụ onye nke ahụ nkwa because of mmụọ ọdịnala and onye o kwere aka ime ya onye ha sị na ọma mmịa agwa m ya si ya na enye m gị 6 months ọkwa enyi pụrụ nke ọzọ nwanne nya enye m gị 6 months ma ọ bụrụ na imeri ya na ihe aba ebe ahụ onye nke ọzọ ahụ bara. Kedu ihe mmadụ ga-apụta ị na-eche ntị? Mmụọ ọdịnala abụrụ mmụọ eji egwu egwu maka na ọ bụrụ mmụọ ofu onye egwube. O nwere ike ọ bụrụ mmụọ ọbụdụtọ na-adị desperate, onye nke a nọrọ onye nke a nọ onye nke a nọrọ chinye aja onye achinye aja onye achinye aja egbuo ya gị nwa bịa sị na ị ga-emebi ya esibe ga-ejebe onye. If you are not interested, you allow your children to be doing it. Ọtụtụ n'ime anyị na-agba helter scatter achọ spiritual help from one place to another. Anyị nwere nnekwute obi, anyị nwere nnekwute ihe dị na be anyị. Ọtụtụ n'ime anyị na-agba helter scatter eje ekpesala arụsị dị iche iche, eje na mmiri dị iche, eje na be dibịa dị iche iche ayọ favor achụ aja ihu ọma. Anyị nwere nnekwute arụsị dị n'obi anyị ga-emechara anyị ha ndị anyị nye. And I want to still tell you that if you do not pass through your ancestral route, ị ga na ebe ọzọ weta ya. Once you are coming in, they will take it away from you. Take it or leave it. Ọ bụrụ ife eji egwu egwu. Gị nwa bụ nwaanyị na-agbado ihe dị na be nna gị azụ na ọ gbasara gị na ịbụ nwaanyị na ị ga-anụ di, ịnụkwa di ọbịakwa ebe ahụ nye gị nke gị. Ma ọ bụrụ na ị ga-anụ enwe family ọ ga-abịa bịa like this, ifu ụmụ nwaanyị ha niile akacha nka nọrọ onwere onye na-anụ di, onwere onye ka nwanne ya mma. Ọ bụrụ ihe a ji ha onwe ndị ị ga-agba ifu ha like this anụ ọ dị ama mmụ nwa na be di ya asị na ọgba nje tata, asị na ndị otu echi, asị na ọrụ mmiri nwanne chi, asị na o ji wee mekwa nke a, asịzie na ejikwa wee gwọọ ya ọgwụ ma nọ ihe dị na be nna ya. Asịkwazi onye ahụ gbaa ọkpa be nna gị na ehi ga-eme ọsị mba ọ na ya ma njekwa because you are not proud of what you are doing. Izobelu mmụọ onwe gị, mmụọ ezobelu gị onwe ya. Otu a ka ihe ọdịnala si wee dị. Ịpụta n'ife ọ dị ka ndị na-eme ọrụ ha n'ụzọ ụka na-eme omenala eme ihe ụka, imebi otu ahụ agbachi gị nkịtị.
ha agbachi gị nkịtị, but be rest assured na ha ma wepụtalụ gị onwe ha otu a ha si otu a isi chọọ duto gị na gị nwe wepụtara onwe ha enweghị for them ka ha si chọọ. Ekenekwa m na afọ m ka bụ Nwaada Gbara m ụzọ mmiri. Zite m ozi n'akara WhatsApp nọmba m na 07037311163 ma ọ na ịchọ ka agbara gị afọ ma ọ rụọrụ gị ọrụ m. Ndewo, ya gazienụ.